konye wego we mmadụ konye wego we mmadụ konye wego we mmadụ konye wego owe mmadụ konye wego we mmadụ konye wego we mmadụ konye wego we mmadụ konye wego Abia State were mmadụ yo Imo State were mmadụ yo we mmadụ konye wego we mmadụ konye Anambra State were mmadụ Enugu State were mmadụ we mmadụ konye wego we mmadụ konye Ebonyi State were mmadụ yo we mmadụ konye wego we mmadụ konye Igbo mụrụ eze m ọzọ owe mmadụ konye wego we mmadụ konye wego we mmadụ konye ndị onwe mmadụ konye wego ndị obodo ji biri ndị obodo ji abaga ndị na-enyere obodo aka owe mmadụ konye wego we mmadụ konye wego we mmadụ konye wego we mmadụ konye wego onye ka m na-akpọ onye ka m na-ekwu Chief Imaegwu eserelelu ego ebe kwuo dike ebe kwuo ndụmọkwara Chairman Managing Director Tropicana Royal Hotel and Suites na n'ụmụọgbara o ebe kwuo were mmadụ yo ebe kwuo were mmadụ o eserelelu ego iwere mmadụ loyi esere ọ ga-adịrị gị mma o ekelere m High Chief Ikenna Kingsley nwanwu zuru ike TMT nwata na-ayọ eze Chief Executive Officer and Founder Gonishan Universal LDA Managing Director nwata na-ayọ eze oil and gas ezi nwa family Lumakra la fugidi ewere mmadụ TMT were mmadụ leyi nwata na-ayọ eze were mmadụ owe mmadụ konye wego we mmadụ konye wego we mmadụ konye wego we mmadụ konye wego ka m ekele nwado ha mma onye ka m na-ekwusi maka ya Mayor Lucky Igbokwe Don Lulu a politician a philanthropist CEO and founder Don Lulu Foundation Don Lulu eziwamụrụ mawa Don Lulu were mmadụ yo Don Lulu were mmadụ yo Don Lulu iwe onye ama ama ana m ekele Israel Chief Henry Madakola Mubi Israel Chief Henry Madakola Mubi ọnwụ ukwu ọhụhụ gburugburu ọnwa ndị ọhụhụ gburugburu Chief Executive Officer Ubi Global Farm Industry Limited Founder Ubi Medical Plaza Free Medical Care Ojukwu Emekonyoma Ubi were mmadụ yo Ubi were mmadụ yo Chief Henry Ubi ịkakwara aka onye na-ekwu ube dị fọlọ eme ana m ekele onye bụ Dr. Emeka Charles Kalu adakata agbowa onye ọma Chief Executive Officer and Founder Isige Foundation adakata agbo bịanye nụ m
CEO Isike Foundation bịanye nụ m atakata iwere mmadụ iwere mmadụ lee ọsụmụ kelere ya ezi enyi ya Honorable Emeka Bahado Chief Executive Officer Bahado International Foundation Managing Director Bahado Global Services kelere m ụlọ gị nwanyị ọma Dodo Mrs. Ijeọma Mrubisi ọmọbidi ya ndị ọma mechi mọnụ igiri gada gbukwala anyị o igiri gada gbukwala anyị o igiri gada gbukwala anyị o kama ekelezi nwanne Emeka Bahado Epichus Bahado Junior Chief Executive Officer Shimbam Holdings okenye m kama ekele nwadị ọhama ndị Igbo ji eme ọnụ High Chief Dr. Victor Ikeji Honorable Chairman Managing Director Viket Investment Limited and Blue Anchorage Limited Yesi wa mụrụ mukabi Victor Ikeji iwere mmadụ ụmụnna unu kpawandịle nye anyị ụmụnna m unu kpawandịle nye anyị o ndị owe mmadụ ka onye wego Israel Chief ihe anyị Matthew oleko onye ọma one of ụmụ ire ha ji ihe anyị Matthew nwanne m inwere mmadụ ka m ekelezi nwanne nke m Engineer Chadiko Obi Wadi agụghị lechi obodo 1 ọfụ Nkwachara nwanne nke m ịgadi o agụghị lechi obodo ka m ekele onye m ji m ọnụ Mr. Chibike Asobie Onyema Suriki Vice Chairman ndị Abia Rabat Morocco Managing Director Austin Lake Investment Limited Eziwa Mulumo Krala Fugiri Iwere mmadụ kelele meziri ọlọ gị nwanyị ọma Mrs. Ezine Asobie Onyema nwanyị ọma m ndị ọma meja baba anyị gala kocho anyị gana lọfi ọ sị m kelele ya nwanne ya Engineer Victor Okechi Onyema Don Vic Onyema na Atlanta, Georgia, USA Victor the Hills ọgaranya Chukwu mere agazi okiribego inwere mmadụ owe mmadụ ka onye wego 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 Chief Kelechi Stephen Gabriel Ihemba 1 of Agbayi Autonomous Community Traditional Prime Minister Agbayi Autonomous Community Yale Jimea Barrister Chigosiri Gabriel Stainless Ojimoto Mogo kelele m ụlọ gị lọlọ Ngozi Chigosiri Gabriel ndị ọma unu nwere mmadụ
ọnụ na-ekwu Nrubisi Chief Executive Officer Henry Marketing number 16 Owalaka Henry Marketing number 16 Owalaka Umuahia State. Dealers see all kinds of generator parts and lister parts. Igadio Chiedozie Tintos Miller Managing Director Tosfi Miller Nigeria Limited Onyoma na Madrid Spain Nwafọ Umulenso Ekokuru Igadio Honorable Anamelechi Nwobena Baron Oshiseji Nwoyama one of our land Chief Executive Officer Animal Planet Osimu kelele ya ezi enyi ya Obinna Dimoko Chairman Managing Director 10 Classic Bar Alhaji Goma Alhaji Onyoma Ekele Jerry Chimobi Oboko Kuti Umuahia Fashion in Philippines CEO The Mobishi Oil and Gas Onyoma na Philippines Umuahia Fashion in Philippines Umuahia Fashion in Philippines Onyoma mi Ogadregema Ekele Henry Onyedikachi Ojo Onyelekita Price nwanne nke m Engineer Maxwell Ogwebu CEO Decency Max Electrical Igirigada Bukolaniyo Ekele Johnson Okanwa Okorie UK Money CEO UK Fabrics Ari Wanenke Kalisu Chigozie Mwabi Okwela Anula JMG Limited Ibadan Wane Madu Uja Chukundu Dim Sokobi Mwangangale Indian Machine Kamekele Senya Mwa Apostu Apa Malaysia Mwamuru Mudawa Ofiye Eze Ikechukwu Jebo Saje Abukadlo Saje Onwere Madule Onwe Madu Konye Wego Owe madu konye wego, owe madu konye wego. Chifukiwe Boko So Chifatuegu one of our land CEO Atuegu Land Ventures and Bar Akujobi Onwebu New Moto Eshuwa Wanem Eshuwe Inwere Madule Obi Akpo Ego Mommy Isirukeme Engineer Confident Chukunaye Chief Executive Officer Livingstone Consult Ekele Maasikele Chikodo Managing Director Otuwachere Family Chemist and Electricals Otuwachere Real Estate Kelele Mulologe Lolo Gift Kelechi Owe madu konye wego, owe madu konye. Owe madu konye wego, owe madu konye. Eni owe madu konye wego, owe madu konye. Owe madu konye wego, owe madu konye. Ndị na-enyere obodo aka, ndị obodo Chimonu. Owe madu konye.